Akambo Chiso Ndatugo Starlord ọkpụnyere nkịta na uru ala. Ọ bụ na Igbo onye Igbo ịka so na ndị na-asị na aishi Israel. I want you to have a rethink. Ndị Igbo enwe anything. We have no affinity with Israel. I want you to go back to that your Bible. You will see that the man named Abraham came from the land of Ur. This land of Ur is in the present day Turkey, Mesopotamia in Turkey, which is Turkey. The land of Ur is in Mesopotamia, the present day Turkey. That is where Abraham came from. So literally, you are saying that Ndígbo, she from Turkey. That's what you mean by saying Israel. I want you to know, achọrọ m ka ị mara na ndị Israel are Caucasian, they are white people. Anyị nweghị ihe jikọrọ anyị na ndị ọcha. We are different species of human. Abịa na enwere ọkụkọ Igbo, nwee ọkụkọ Agrik, nwee nke ndị oyibo, nwee ewu Igbo, nwee ewu Hausa. Otu a ka ọ dị na mmadụ. Ewu Igbo shi from ala Igbo. Olugbu Igbo shi from ala Igbo. Mmadụ Igbo na ala Igbo ka ekere mmadụ Igbo. Enwere agụ ba enwe nke ndị ọcha. Enwere some animal a ga-asị na ọ dị native to America. It is not found in Africa. The same way, enwere some human that is not found in Africa. Ndị Igbo na baa ka ekere anyị n'ebe a ka a ga-afụ ndụ ndị ojii. Onye ojii ọbụla gara na Europe ma ọ jere na Asia ma nọ ebe a ka o si wee jedi ya. Are you getting me? So ndị Igbo has nothing to do with ndị Israel. Let me tell you, these people they claim Israel. There is nothing like Israel. There is no country known as Israel prior to 1948. Everything if in that book and Bible plagiarism. Copy. They copied all these things from the Egyptian book of the dead. The name Israel is from Isis, the Kemetian god of healing and magic. Ra, the Kemetian god of all gods. The Kemetian king of the gods, the god of the sun. Then this thing El is a Canaanite god. That is a Palestine god. All this Palestine, Lebanon, Ascalon. All these Middle Eastern countries. That is where that god came from. And then they claim na how Jew today. That's how Israel. Originally, we are from Europe, from the Rhineland in the Western Germany. That is where the Ashkenazi tribe. They claim na how Israel today she. They are wanderers. How they can Fulani? Europe hate ha kpamkpam. Man na choose eche disposal because they are racist. Ha na akpa oke. Ha makwara ihe chi ha gọziri ha. But enweghị ihe chịkọrọ anyị na ha. Hitler go n'ọcha ọchị tụtụrụ ha niile na-egbu ha one by one. Then because Europe egbu ego ọ bụ to before Hitler a na-egbu ha. Because of mkpọrọmasị enwe n'ebe ha nọ. They originated from the Rhineland in Western Germany, ebe a ka ha si, and Poland. Ha nọ na Russia, ha nọ na every part of Europe. Ndị a na-akpọ Yehudi, not Jew. Jew is an English name for Yehudi people. And Yehudaism is the original name for the Judaism because there is no J alphabet in Jewish language. In Hebrew language, enwere J alphabet. And this is the reason why they are yet to accept the black Jews of Ethiopia. The same people practicing the religion. Because that Yehudi is more about the religion and not the tribe. Are you getting me? The name Yehudi is more about the religion and not the tribe. Because after all, according to that on the Bible, he said that Jacob has 12 sons. Judah is not the only son of Jacob. There is no how they will take the whole tribe will start answering the name of Judah. Or is it possible na whole tribe gazawa Judah? Happens here aha niile. Where are other tribes? If the story ha gwa bụ eziokwu. Enwe obodo bụ Israel prior to 1947-48 ha independence. Because since ha na Germany alụ ọnụ ọgụ, since egbuo na ha ọtụtụ, there is no way ha si ga anọ as one country. Just like Nigeria na Biafra alụrụ ọgụ. Ihe hapụ Nigeria na Biafra, ha aka biri as one country. Problem. Because onye gbara mmadụ ịgba na-awa ya mbọ. So ihe hapụ Germany na ndị Yehudi Ashkenazi people as one country with time bomb.
ọ dị suppose maka ihe gburu n'oke a na-ekwe ụmụ ya si anya. So achọrọ m ka ndị be anyị ka na-eche na anyị Israel ma ọ bụ nke a ka ha pụta from that mentality. Nwe obodo bụ Israel is Isis, Ra and El, combination of that true Canaanite god deity ka a na-akpọ Israel, the sun god, which is the Isis, which is the god of magic and the healing of the Canaanite of the Kemetian people, Kemet, ancient Kemet. Then Ra, the king of all gods, the god of the sun of the Kemet people. And then El, the Canaanites. That is, Canaanites are these people a na-akpọ Palestine. Ndị a na-akpọ Palestine, ọ ha ka a na-akpọ Canaanite. The original name bụ Rejenu and the Jahi. Ọ ihe a na-akpọ ha Rejenu and Jahi people. E nwere upper Rejenu and lower Rejenu. Lower Rejenu, upper Rejenu ndị a na-akpọ Palestine today. Ndị a na-akpọ Palestine today, o nwere upper Rejenu and lower Rejenu. And Jahi ka a na-akpọ Lebanon and Ascalon. All how Canaanite people. They are the real owners of that land. The invaders, which are ndị a na-akpọ ndị Jew today. Ndị a na-akpọ ndị Jew today were invaders. They came and grasped that land from them. Usurped that land from them because ọ bụghị ha nwere ala. Mgbe Britain jiri conquer the Canaanite people after the Second World War, they took that land from Turkey because all Turkey went Jerusalem, all Turkey went those areas. After the Second World War, ndị Britain take hold of that land. Werezie ya, instead of ịhapụrụ ndị as independence, ha werezie ya nye ndị a na-akpọ Ashkenazi people. Then I cast a lot. All the 3 countries you cast a lot: Argentina, Uganda, and that British Palestine, which was formerly the territory of Turkey. Are you getting me? Then the lot I cast on British Palestine. Then these people have to be vacated in that area. Now they are claiming the whole area. And an Igbo man will tell me today na Aishi Israel. Ke Aishi Israel. Ndị ọcha ka Aishi na ha. I need to use you have a think. Enweghị ejikọrọ anyị na ndị Israel. Ha bụ ndị ọsọ anyị bụ ndị ojii. Enweghị ejikọrọ anyị na ndị Israel. Enweghị ejikọrọ anyị na ndị Jew or Judaism. The real name abụrụ Judaism. Their real name Yehudi. Yehudianism. The religion. Agaziere unu. Follow repost aka m Chiso na 2 go style ọkpụ onye nkịta ruru ala.